na cabo ọkpa 9th mile nya since ntadebere ọkpa ihe ọ na-ekpo ka awụ ịtacha nke a ị na-aṅụ sọ mmiri uche na ntadebere ụdị a nya ewu ka akpa atọ uwe m Kula ebe a ga-ebi akpa anyị ya. Atọ uwe m Kula onye kwa ị na-atacha ọkpa ọbiko nwa ka egbe ebe isi shọkọpụta onye bụ na shọkọpụtara ashọkọ ị na-ata na kedu ọkpa wee nke kwa ihu n'isi na okenye ntadebe nke a ihe abụ ọkpa 9th mile original ọkpa 9th mile ịtacha nka ị na-aṅụ mmiri for 3 days n'ime ọkwa kemgbe nchọba nnọọ ọkpa 9th mile jebe 9th mile kedu nke bụ njebe 9th mile ije 9th mile efu ọkpa 9th mile nwere nnọọ ka isi okwu inwe nnọọ ajọ ọnụ maka na nche ịta ọkpa isi m n'ebe a sọkọrọ jebe nnọọ 9th mile maka ọkpa nye m ọkpa kwa mkpobiri ọkpa ịma na ọkpa agụbeghị hapụ ife a hapụ nke ọkpa a etinye m sekọnd bọjetị dị a abọjetị jọ gị n'ọkpa atọghana m ọkpa isi ofu ebe shọkọrọ pụta na nkwobiri ọkpa na chere kwobinyenu m ọkpa 9th mile ọsọ gị ga-atazi ịbịakwa shọt ọrụ m ọkpa ofu ọkpa anọ fela dị eme gị big boy nọ dị ka gị achị were nna hapụ big boy ahụ obodo siri ike ịghọtago nyere m ọkpa ka nta na nke nwa nke ba na ajọ njọ ọkpa economy is too poor ịghọtago so you mind your economy too business poor ka ihe o nwere wite ọkpa nyere m ọkpa ka nta kedu nke bụ onye gafee efu ọfụ na ị na-asụ ọkpa gịnị emezie nyere m ọkpa ka nta anụnụ ebe ihe a nwe ihe ọ na-eme m n'afọ kwubiere m ọkpa ihe ọ na-eme m n'afọ agụụ nekwa ka ị dara nye ya ntinye ọkpa ọ ya bụ obere ya ntakịrị ọkpa ka m mee ego ọkpa ịtachaghị ata kwubiere m ọkpa ihe abụ ọkpa m na etu ndị na bọjetị isi ya na-eme ebe ego ka isi pụta ka ebe isi pụta kedu nke ị na-atụ ịrụ n'ọkpa 9th mile isi ya na-emerụsị mmadụ arụ n'afọ nyere m ya ka nta o nwere ihe ọ na-eme m ntinye atara ya kịta ụwa mebicha m ihe n'afọ warning obere ka m ga-enye gị mgba mpecheke ka m enye gị ebe ga has no choice ga m na-ewelu welu n'ọkpa nwoke m ọkwọ gị na-achọ ọkpa ọkwa ma na ị na-akpali onwe gị nọ efela ada eme gị nye ha ka ị nye m nye n'ọkpa jide nnukwu ikpọ m bega ọkwa efugo otorogbo gbuo gị nkịta lacha gị anya otorogbo gbuo gị otoro na-enwero nne na nna gbapụ gị isi maka na ndị ọgọ ọkpa otoro gbachaa m ọ chọba gị ịghọtago ndị onye ala ị na-akpọ m bega maka na ndị ọgọ mana mma atọ ọkpa m maka na ndị ọgọ ọkpa mụwa bega ụmụnna gị niile wụ bega nye m ọkpa ka nta ịkparịba chi gị n'aka na nke onye riri ka obu enyego nga ọkpa eju na ihe ewe inye m nnọọ ọkpa ka mkparịba chi gị n'aka ebega has no choice ihe enye gị ihe ewe onye wụ bega ọ bụ ọbega ka ị bụ otoro gbagbuo gị ọkwa ime otoro na-enwere nne na nna gbapịa gị ọnụ onye wụ bega nya gbaa m mana mma atọ ọkpa ịghọtago nyere m ọkwa obinye oke ma ị na-ezusu ka nnọọ ke nnọọ ihe na-eme dị gị ị na-ezusu yalị ifụkọ nnọọ kemgbe nzi gị ka ị gote m ihe nsị gị gote m ị na-akwụghalị na-esoghalị ụmụ nwaanyị ụmụ ihe apecha mpe nekwa anyị ka ngwa gị nekwa oge ịtụba mmadụ ibere obodo ahụ egbufuo gị jee nga onye bụ masaba gị nwa onye ka ị chọọ ịma gị gba kemgbe nnọdụ agbagokwa gị ọkwa ịma nwa katkist ị na-esoghalị ịtụba ime katkist obi ajọkakwa katkist nye m ọnwayọ na ya welụ ụlọ nke igweta ọbiko nwa ọhụrụ gị na-akpọghị onwe nwe obogo piko pikolo ị nọ mma ozugbo na nke a ka ị ọdara ịbịa sị na agụụ na agụụ ị nọ mmanụ piko biko nwa ị nọ mma anụ gizzard dị ibe a Scissors. Na ka m wee n'ofu suru gị si ebe a pụọ iwetakwa n'aka ebe a nna nyenu m anụ ịma na ibidokwa
Biko. Ichitakwa since St. Joe. Since St. Joe. I was enjoying it. Nwoke. Nyemano. Nwoke m nyenu manu happy even mgba were ọkpa nye manu. Ya wepụ ya na ọ na-esi m isi. Nwoke m ọkwa isi na ọ na-ekpogbu gị ekpo kịta o sibe gị isi. Ọ na-esi. Nyenu manu nye m. Ya m ga-asụnyekwa gị fracture n'aka. Kedu wepụ n'aka na anụ a? Ka na-eme gị? Taba na ọkpa gị. Gị nye m ọkpa ị na-ezusugharị. Nye m ọkpa. Mgba na ọkpa. Wepụ ya na ọ na-esi isi. Wepụ ya. Ọ na-esi m afọ. Ọ bụ gị na-ayọ ọkpa before. Onye na-ayọ ọkpa? Mana akọmpe ọkpa na anụ. Na-atachabeghị nya wolu. Ọrụ nwoke ibe gị paakịrị moto. Ọrụ nwoke ibe gị paakịrị moto. Ọkọ ọgbọ gị paakị moto gị nwa na-eme big boy wit ọkpa. Ifunugo ụdị moto a n'obodo a. Paakị ya moto ma mma otu a. Ị na-eme big boy. Ọ mmadụ paakị ya na-ekwu na ọkpọchiri okwu dị glaasị ya rapịa. Ọ ga-ahụ ndị orichi izu ndị otu unu. Ọkọ ihe ga na-eme ị ga na-ezu ma ori. Ọmama nọ ya ka iji bịafu ebe a na-ata ọkpa na-alụ moto anya. Ọ ga-atafu asị na ekwe na ya moto afụ ebe ahụ na-ejide kolaman o. Ụda ejide ya rapi na-eme big boy n'ọnụ. Nya anyị na-akpọzi m onye ohi na amam nke ị na-erugharị ebe ọmarịcha moto a adịpụ ga-asụchikwa gị aka eziokwu niile maka chukwu nke mụ na gị na-abụ sụchie gị aka nti aka ebe a sụchie gị aka ịmụrụ kịta ka mma na-egba wiked mabụrụ imo final nwa Anambra kara arụ dị isi ka joka na na ndị bụrụ na-awọta a na-awọ ogwogwo a na-awọ nwoke m nyere m ife ị ga-atacha nwa anụ niile adụ hapụ nke tara ata nye m nke ọzọ nye m nke na-ahapụ ife a na akwụkwọ were lacha hapụ ọ dịba akwụkwọ were akwụkwọ ya ọbara nke m ụzọ na-eme big boy n'ọnụ weta ọkpụ kọrọ na ọkpa na-enwere isi nye m ọkpa ejo ka ntaba na ọkpa m na pụapụ na ata ọ na-esi esi m afọ ya si wuo gị ọ ga-eme gị big boy ụdị moto a ka eji ama big boy nọ n'obodo ọkpa 90 mile ịghọtago ọkpa akado anụ a mma ịtacha ibe ya anụ nsị nsị ya wụrụ ụgba nsị gị ọgwa nsị m ọkpọchie gị ike ya kpochie ike gị ka ọ ga-akpọchi mana ị na-ata ọkpa ahụ na-adịghị mmanụ ụdụ na ya mmanụ igbo ọ ike gị ka ọ ga-akpọchi ọkụ ike gị ka ọ ga-akpọchi ike adaka anụ ọfịa otoro gbagbuo gị nkịta lachaga nsu ọta pịapịa gbukwa gị adịfụ m ọzọ igosikwana m ọnụ geta wesi ebe a pụọ kedu onye ka ị bụ dị zuru si ebe a pụọ onye ka ị bụ ọsị m emezina igote ọkpa na-awọ ụjọ ị na-eme big boy ife okpu ikpu ka ndị nkwụ ị na-aṅụ gị nwe ikpu okpu na elu nke gị ka ikpu ka ofe akwụ na-aba nke a na-atọrọ ndị mmadụ ọzọ na ọwụ na-aka gị dị na ndị niile a na-atọsị ọ ya adụ ka mụ asa aka pụọ na-adụ njọ ọkwa ka ntaba jee taba anụ gị ịtacha ọfụchie gị ike ike gị ka ọ ga-afụchi ịtaba ọfụchie gị ike ike gị ọkwa ike m ngwanụ zuru si ebe a pụọ ọ ya adụ bọsị nta anya chụọ na owere nchi onye si chụba febe ụkwụ were sebe pụọ ọsọ ọrụ okwu ka iji akwụghalị ya fụchie gị ike ya fụchie ike gị ya fụchie m ike ezuzugharị gị nwa nwụọ gị nwa inwugo ahụ so ụnagbara moto mmadụ egbuo ha gị ezuzugharị kedu ebe ọ na-eje ebe ọ na-aba pụtakwa na moto mmadụ o jikwa ọkị cherukwa kola kwesị enwe moto ọ nna gị onwe nna gị kedu si enwe moto mba ọ moto gị cherukwa ọ gị paakị moto akola ọkwọ gị na-ata anụ jee taba anụ ịtacha anụ ọ gị paakị moto ya iji ego gị ka ijikọta moto ọkwa ị na-ata anụ ịtacha anụ gị dịkwa kola ama ọkwa ịma nnọfụ na-egwu ịmakwa ọ na-abụ nnọfụ na-ebekwu ebele ebe ọbụla ị nọ na ị ga-eme eki ya live ama m na ị ga-eme eki ya bịarụ ga eta anụ chelụnụ ịma a na-egwusa gị na-egwu ị na-ezuzu ka enjoy your meal ndị bụ unu na-enwekarị n'iwu ọkụ na obele egwu anyị na-egwu ebe ọrụ egwu ọkwa isi na ahụ onye be joka ọkwa ị na-ama njakịrị ọrụ njakịrị ka anyị na-ama joka nke gị bụ nke iberibe
nyere m efe ka m jee ebe m na-eje oke m kpọrọ m n'ụzọ ọ bụla chelụnụ na ọ nwere ọkụ ise ma ị na-enwe ka iwe ọkụ chelụ na ị ga-arapụ m ebe a pụba ka mụ na gị elepụba ọkụ enyi m nwoke ka ịbụ ọgwọ m bịa banye ya kola ama m na ị nwere obi bịa banye hapụ akụkọ ama m ị nwere obi bịa banye ị nwere obi na-amaja ama na ịma na-egwu ka anyị na-egwu narịkwa nnọọ moto kola kola oke m pụta n'ụzọ ya ga-abata moto a kola onye nwe gị nwee mmadụ Oh.